ndị ichie ibe m ọ bara uru na anyị ga-anọ na mmiri na-ebe akwa na ncha baa ya anya ncha baa ya anya. Ọ nwere ka ọ dị onye ọbụla nọ n'obodo a kịta mana agwọ nọ n'akịrịka nsogbu niile a anyị fụrụ na-ada anwụọ tata anwụọ echi anwụọ nwanne echi ọ maka na o nweghị onye na-enekọtazi odumodu anya. Ọ kakwa mma na anyị mere ọsọ tupu nsogbu a na-ada. Onye mmalụ ka a ga-emesi pụọ ka anyị mee ozugbo ozugbo maka na eme ngwa ngwa emere ọdachi. Ichemba ihe kwuru bụ eziokwu mana gịnị ka ị chọrọ ka anyị mee? O rukwa na omume o ngwa gee ntị ọkụ ịma ofu mkpụrụ nwa ọkankwọ nke nọ na Lagos Chimaobi fụrụ ntụtụ taa na onwe ihe ga-eme ka ịbata obodo anya bịa bụrụ onye isi arụsị ihe ọ dị mma and all because na o kwere ịbata kpata ihe ọjọọ niile a ji eme ọnwụ ike n'elu ọnwụ ike n'ala. Gịnị ka anyị ga-eme? Ndị ichie ibe m ọ dịkwa egwu. Ndị ichie ibe m ejikwere m anya oke eji ele ihe dị n'akpa wee nenechi okwu a ma na ezigbote nsogbu na-akwa aka n'ụzọ anyị. Anyị ncha niile mara na odumodu abụghị arụsị eji egwu egwu. Ọ na-egbu ka ogbu naba ya bụrụzie mgbe enweghị onye edebere dịka onye isi arụsị eze mmụọ ga na-enye ya ma ji ma ọkụkọ na ihe ndị ọzọ. Agwọ nọkwa nọ n'akịrịka agwọ nọkwa n'akịrịka. Ọ bụrụ sọsọ agwọ nọ n'akịrịka agwọ esire n'akịrịka baga na gbamgbam nsogbu dị mana ihe m na-ekwu na-abụ ogwu ihe ọbụla anyị ga-eme si mee ya nke taa nke echi maka ọnwụ na-emeri ọsịsọ efe ikuku a na-ekugharị oge esi otu akụfe anyị niile n'obodo a ikuku ọjọọ ekwukwala m olu m anajụkwa ọ bụrụ anajụkwa ihe a na-ekwu bụ kedu ihe anyị ga-eme maka na onye ọbụla nọ n'obodo a ma nwoke ma nwaanyị ma ụmụntakịrị ma ụmụ nwaanyị anyị lụrụ alụ na-ene mụ na gị na-aba anya ihe anyị ga-ekwu na ihe anyị ga-eme ka obodo a dị mma. Nwoke dimkpa okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọbụla mụnwa na-ekwu ka anyị zipụ mmadụ ka ọ nachi ya azụ na Lagos jee gwa Chimaobi na ọgba hapụgo ọrụ dịrị ya onyenwa ka ọ dịrị ife odumodu ọnwa ọkankwụ ka ọ bụ si jee gwu ya ya nachiyete n'ụlọ bịa rụọ ọrụ dịrị ya. Ndị Chiba iziwozi gawa Lagos achị ma ka ahụ dị oke mkpa ugbu a ọsọ gịle onye mega ugbu a mata na ndị grozi ahụ cheta na ihe a gwara ha na Chimaobi furulishi dishi na nwekwara ya ọrụ na-abịa ha Lagos abịa sị ya arịsị emekwe na arịsị emere na onye ọrụ nwetara na ga-ejikwa mmachi ya ọsọ bukonu eleje na gee ntị. Ndị iche ibe m site na nchọpụta ihe niile anyị na-ekwu na ihe na-aga n'obodo a inekwanye ihe ikuku ọjọọ na-eko ka anyị were kwe na-ehihie chọwa na ewu ojii tutu abalị abịa maka na abalị bịa enwekwu anya ga-ahụ eji onye eju anya ịbịanụ abalị bịakwa ihu ewu ojii bụkwa nsogbu ka ọ bụ. Achọpụtakwara m na odumodu agbahapụga anyị nọzikwara onwe anyị dịka ndị na-enwezighị chi. Ichie ihe kwuru bụ eziokwu mana unu ga-echeta ada ahapụ gị isi agbara otele ajụ mba aka m kwenyere n'ihe Ichie Mba kwuru ka anyị zipụ ozi si gaba Lagos nke taa nke echi ka ha gwa nwatakịrị ya bụ Chimaobi na anya anyị fụrụ taa bụrụ ya ọgwụ ihe anyị ga-eme ịgbọrọ ihe ewu na-eri. Ada hapụ isi aka agba ụrịọm si zipụ ozi ka ezie Chimaobi ka ọ nọta ọbịa were aka ya na-efe arụsị ọ na ya fere arụsị mụ na gị na-agba anya maka ese kedụ ka a ga-esi wee nọrọ mmadụ na-ekwu mmụọ ọ ga-alọtarịrị Chimaobi ga-alọtarịrị. It is not a matter of
Wow. Kau kegang na monge ha. Ndichi kwenu. Kagungwa. Orule gnaka. Okuku. Ndichi kwenu. Ge boche gata tata. Kaba ihe jirika. E boche gata tata. The last but not the least. Here. Ik passei la frelem. Ndichi kwenu. Yes. Ka ekele ndị nze ibe m. Ekelela m ọnụ. Abịakwala n'ụwa. Abịala m. Onye were ihe n'oge awa. Wo. Onye wu isi ahụrụ kwawa okpu. Ammiwu Beyonce. Ka m na-echekwata ikwe arụsị odumodo na-echekwana m. Ammi awela m ka ala atọ gbaga m. Biko beyo. Ebe ka anụ n'ugoro. Ebe ka ejigoro ntị nọ na nwaanyị na-efe arụsị bụrụ onye isi arụsị odumodo. Ọ dịkwa egwu kwa ya ọzọ. Ịkpọrọ m nnọọ. Ele ihe ịkpọrọ m gbi, ịkpọrọ m bịa. Eyiri gị ayọ. Ị ga-ebige m. Eyiri gị ayọ kpọkwụrụ Jezi mege kpara gị aka maka Chineke na-eto eto. Eto gị nje tụrụ ego kịrịkịrị ma Chineke. He wowo. B to the C. B to the BTC. Beyonce. Oh, we are aha nwaanyị gbara ọkpụrụkpụ hụ nga m ha. Kwara m nga m ha. Nguzo oke elemele ka ngele gido. Amme. Ọfọ ntị ugbu a ngwa ịga. Bachi m ụnụ chijisekwa n'ụlọ oyi. Ọ dịkwa egwu. Nsogbu adịghị. Anyị anụghị ihe ikwu. Ya gabazie. Ngwa labazie emesịa ka anyị mara ihe a ga-eme ya o. Gị na-achụ m ka nwa isi ọkụkọ. A gwara gị sa awụ m nwaanyị gbara ọkpụrụkpụ. Gị na-achụ m sisi ka nwa ebe m gaje. Kemme m aṅụ. Mwelek. Eso. Mwelek. Mmiri n'ime bọtụlụ katiredi. Gbere mmeke ime ya m aṅụ. Ọ sị gị. Biangro. Biangro mbie gị mbibi ana gị dị ka odoro ọcha. Chokwe. Agbago katago kwa m ihe hotel n'ogbo. Maka Chineke mụrụ eke nkapịla logo. Ọṅụgo ha ka nwa mbụ hotel. Sologbo. Kemme. Hello. Hey. Kemme. Kemme una gonna like. Perform una gonna like him. Back in Louisiana, I don't give a damn. Back in Mazimba. Maya gị ekwe. Odumodo bụ onye ọzọ n'obodo a. Ụjọ nụkwa. Ọ pụtara na onye ọbụla nụzi n'ụjọ ugbu a. Eziokwu. Mba gịnị ya ga-eme ya? Kwa mbọsị ofu akụkọ. Mba, ọ karịrị akarị. Iche mba. Ọ pụtara na anyị ga-akpọ iche ibe ndị ka ọzọ. N'ihi na ma anyị chọta onye ọzọ ga nwa nkwọ mbụ. Ọ pụtara na onye ọbụla nụzi n'ụjọ, onye ọbụla ga-anwụchikwa. Ọkankwụ gị na-ekwu. Ọkankwụ ọ kwesịrị ekwesị na onye ọzọ ga-anọchi anya ọkankwụ. Gbam. Na-ege ntị. Ifuru arụsị odumodu. Ọ bụ na o nweghị onye nọ na ya na-efie nsogbu dị. Isi gị na isi mụnwa na isi mmadụ niile nọ n'obodo a nọ na nsogbu. Ọnya ka m jiri kwuo ma na-ekwukwasị na okwu anyị kwu na nzukọ gara aga. Ka iti ya n'ọrụ. Ọ dịkwa ezigbo mkpa. Mgbe a na-ekwu a na-etekakwa. Biko enwere ebe m na-eje. Emesịa ka mụ na gị ga-afụ. Daalụ. Okay.
Agụ nwoke ọba ana-emekwe Anọ ike ọrụ na-achị m ọrụ abatasị ka m gara ọrụ m kwụrụ da plate ma ọ bụ ka o si aga all right Onye Chijioke kedu ihe mmadụ onwe ụlọ ọzọ Ichokoro papa Chijioke amapụzi na ya obi onwe ihe mere gwọ ụgwọ mmanụ gwọ Ichokoro papa ụtụtụ ọma papa ya ahụ ihe ọnwụ taa ụbọchị ọnwụ ụbọchị bụ akwa ebe ka ị na-amapụrụgharị mmadụ obi taa ụbọchị ọnwụ kedu ife na-ga-emenụ ka anyị nwee ọnwụ sikwuo ya ekwu na ntị anyị ighe onye Ichokoro papa you know Chimaobi has finally accepted to come back. Chimaobi? Yes. Okankwu's son? Yes. Hey! Ichokoro. Hey, Ichokoro. I'm not working out with you. Hey! Hey! Iyo mama. Papa. Iyo mama. Iyo mama. Iyo mama. Iyo mama. Hey! Ichokoro. Nke a kwesịrị ekwesị na a ga-enwere ya aṅụrị. Ihe a bụ ezigbote ife m nụgoro n'ọnụ nka m ji bụrụ mmadụ. Chere granọt. Ichokoro. Nke a bụrụ chere granọt. Mmemme nke a bụrụ mmemme ka ata granọt. Chijioke. Ba n'ime ụlọ. Ba n'ime ụlọ. N'okpuru tebụl bupụta ite nkwụ ọcha. Nne anyị detere. Butie. O nwere oge ọzọ kwesịrị na a ga-aṅụ nkwụ ọcha na abụrụ kịta. Ọkwa ọzọ kwa nwaazị mba. Nya oyiri ibe adị n'ime ụlọ a. Igwe gbamụ nkịta na-ata granọt ka ụmụaka. Nya dede. Ihe niile ị gwara nkịta bụ ihe na-emezi n'obodo anyị. Eziokwu na-agwa gị nwa m. Odumodu na-enwe ezigbo iwe maka na nwa ọka akwụkwọ bụ OGWUMAGANA ajụla ife chi n'obodo anyị dịka nna ya nwụrụ anwụ si mee. Hey! Chilukwa o. Nya Odumodu nọ na-egbusi ndị mmadụ. Ma ndị aka ha dị ọcha. Kezikwa n'ihe bụ kwụna ịkpatakwa anụ nke a. Nwa m ịmaghọtacha. Onye ọbara n'obodo anyị malụ ka mmanwụ obodo anyị si dịlụ. Nke bụ eziokwu bụ na onye ọbara nọzi n'ụjọ. Biko, ewela chi ọbụla ị na-efe biko ka ihe ghara ime mụ na ezinụlọ. Dede, onwele ife ga-eme gị. Onwele ife ga-eme ezinụlọ anyị. Ebe Chineke bi n'eluigwe dị ndụ. Atụ n'egwu, onwere ife ga-eme anyị o? Ise. Biko amara ọ bụ na nwanne gị nwoke bata ise na Angeles ya. Oke nsogbu adụrụ. Jisi ike. Ka ọ dị o.
Brother. No. Oga kwa ofuma. Msigi na oga ha ofuma asị ka nna asị. Ihu ihe mere taa. Ihu ihe mere taa. Ka ihu ihe m hụrụ taa. Chineke rụgidere ọrụ ebube. Ọ dịzị ka mma ajụzi onwe m kedu ebe ihe niile ha si na-eme. Fụ mgbe m na-ekwu oziọma. Ọtụtụ ndị mmadụ agbakọ. Onye ọbụla na-ege m ntị. You see people were listening to me with full attention. Mgbe m bịaziri sị ka ndị chọrọ inyefe ndụ ha n'aka Chineke, almost everybody raised their hands. And I began to pray for them. After praying, I say her that all ga amasịkwa m na unu ga-abịa service this coming Sunday. And so many promised that they will come. Ọtụtụ kwete na ha ga-abịa service na-asị Chineke nna wota akọ. Chineke dị. Chineke daalụ. Daalụ. Bụ m nọọsụ ahụ n'ihi ịgụ anwụ. I'm telling you. Oh, brother. Dede agbani kpọkwa m mgbe ahụ ịpụ. Agbani. Udo dịkwa. Brother. Nsogbu dị. Agwọ nọ n'akịrịka. A sị na odumodu na-egbusizi ndị mmadụ n'obodo anyị. Odu gịnị? Odumodu again. Odumodu ọzọkwa. Eche masị ọkankwụ kọwa ọkankwọ onye na-eleta odumodu anwụọla. Adozugbo ahụ ọ nwụrụ n'ihe niile gbasara odumodu is gone. Why odumodu again? Kekwa nke odumodu ọzọkwa n'obodo ahụ. Odumodu achọcha n'ebe ọ ga-abịa ịtọmentị ndị mmadụ ya wụrụ n'obodo nke nna m. Brother, kemgbe ụkankwụ gị nke a na-akpị ya nwụrụ, odumodu wee na-emezi ojibụrụ odumodu n'obodo anyị. Imere kemgbe nwoke ahụ nwụziri, onwezi onye na-enye eji maọbụ ọkụkọ, onwezi onye na-elekwu ya, onwezi onye na-ahazie. Kemgbe ahụ odumodu wee na-egbusizi ndị mmadụ. Okwu onye ọkpara aka ọ na-egbu, onye ọkpara aka bụ ọ na-egbu. Ibezi kịta n'obodo anyị onye ọbụla nọzi n'ọsọ. Onye na-alawụzikwa ụla owele ofe aka mechie anya nke ọzọ ya ekwu oghe. Odumodu, you are beating more than you can chew. Odumodu, or whatever they call you. Marakwa amara that na nwanzari ji afọ sichie pụta ka ha gbamba na o nwere ka ọ na-adịwa. Kichọcha n'ebe ị ga-aga ịma aka ebe ị ga-egbuchi ndị mmadụ ya wụrụ n'obodo nke a ga-amakwa ihe a ga-eme ya. Odumodu m kọwa ihe ọbụla akpọrọ gị. We must put you to stop. Yes. Brother, ọ kwa eziokwu ka ị na-ekwu mana ịma na alụsị ahụ ya bụ alụsị siri ike. Alụsị siri ike. Alụsị ahụ siri ike. Wonderful one. Fine, alụsị ahụ siri ike. Mana o sighi ike karịa chi anyị na-efe. Akwụkwọ nsọ mere ka mmata that our father owns the land. And onye ọbụla na-efe Chineke ekwesịghị ịdị na-atụ ụjọ. Onye bụ odumodu? A man-made God, mkpọmkpọ ihe ejiri aka wee mee. Ọ bụ eziokwu na odumodu siri ike. Ọ bụ arụsị a na-anụ maka ọ na-akpa ike ọ na-egbusi ndị mmadụ. Mana enwere ebe akwụkwọ nsọ kwuru na odumodu tinyere aka mgbọsị Chineke na-eke mmadụ. The Bible said we are created in his own likeness and image. Now Chineke kere anyị n'oyiyi nke ya, oke ha anyị n'oyiyi nke odumodu. For that reason, odumodu kọwa oyimoyi has no power over God's own children. Hey. Kwenania. So happen. Brother biko. Ị na-ekwu bụ eziokwu. Mana isi m nwa ba amara kwuo. Aga m asị gị biko na gị wepụ aka gị ma ụkwụ gị kwụọ n'aka Pontius Pilate n'ebe odumodu nọ. Ka ebe nna anyị nọ. Ọkwa ofu odumodu a bụ fetala isi nne na nna anyị. Mgbe ha na-ekwu papa sị gịnị na nwere odumodu ga-eme kezi ebe ọ nọ taa. Brother biko, eji m Chineke bi n'eluigwe wee na-ayọ gị. Achọrọ m ka ihe ọbụla mee gị. So ngwa bụ onye nwezi. Brother biko zienu. Biko nụ. Amarachukwu. Ọ bụ eziokwu na papa anyị nwụrụ at the cost of saving our land. Mama anyị sorokwu ya the same reason. Mana mụnwa
I cannot embark on the journey that my faith cannot carry. I know who I am serving. I'm Chinefe. Because my God is the supreme God. Amen. Amen. Hey! Ogini, kaya na mo boss ya. Eh? Kayo. Onwere. Efe fuze mti isi n'ofia, udo dịkwa. Udo dị. Obele egwu. Obele egwu, ke anma. Mba, ị na-ediri itu egwu. Anyị ncha bụ ụmụnne ka afa ị. Ị mara afa m? Onye ọbụla amaghị. Nwe na-amarọ ya. Nya ka afa m. Chimaobi. Chimaobi. Arama ata mmadụ. Gekwara afa nke ị? Abụ m Chinedu. Efugon, ofu mmiri nọ n'ize asụ. Chimaobi na Chinedu. Ngwa, gaba. No. Waba, na. No. Pero wannan mara na maka ji min believe yan kona Chimaobi abatago Chimaobi nwa kan funu nsigi imozun fuli obi mapu gbogu tun ya tun wa mumbo na wannan me unwo yizu obi onye amando kwa kampia o mandra ata kampia na agwage ifukosi na agwali mo okuze na ifukosi na agwamo oku nso vadro hey ani o wani sana to buso wana anyị chọrọ wasịrị welele nwanne Onisi ala. Ọ ga-adị mee na Obere. ya adọghị iri na Obodo ga-ekwete ọsị na-arọ nke a anyị nọ n'ime ya wedere gaba megakwa ntị o ọsị gị ndị niile na-azụ afịa ga-azụ afịa na-enwero nsogbu ndị na-alụ ọrụ oyibo ga-alụ ọrụ fa na-enwero nsogbu ụmụ nwaanyị niile dị ime n'ụwa ga-amụ nwa siriri welele Onisa gị ka anyị na-ayọ ndị okwu n'ụka akpọ n'anya iru tupu nna bịa na-adọ anyị chọrọ nwoke ekwesịrị ịnwe anwụ mba ọ dịka ndị a kwesịrị ịnọta aka ka ha ezigbo nka igwe na-anwụghị anwụ nwoke na ya mmadụ sens ugwu ya niile mana obodo asị m natakwa ọ dịkwa m mma ọ bụ na Lagos na-arụ banana fọlọ ite ebe niile sadụ ebe niile ọ na-ekwu otu o si eme nke ọzọ banana fọlọ yu gbamgbam ihe dị otu a dị ebe ọ na-enye gị sens ga-ema ntị
na-azụ ka ọ balụ ya ọ sịghị onye na-arụ ọrụ n'elu ụwa na-arụ ka ọ balụ ya ma ọ bụrụ na ndị ajọ mmadụ ya ekwe mana fa ya ekwe na so ndị na-achọghị ekwe ga-ekwerịrị anyị gbanyere ha African Magic Igbo elezie ya lee ya ele video call from Louisiana. Jay-Z from and I got my happy meal. I have many jobs. Oh, with the man. So I get you all winning your combo. I wouldn't go what you are such a yasra. After I would open the kubway. Kubway and I who knows the year. I wouldn't go. What you are such a ashes and ashes. The mother night to go on your kissing. How you did not nevertheless, me or fool for. I'm Sunday on Gate Hodge. I'm here. Beyonce reporting from Louisiana. Huh? No drink. One about one dariku and one lamanum. I made during the Louisiana. My hand will Beyonce. B to the E to the T E C. Oh, I was spelling Beyonce. To the left, to the left. I blow your kiss. Blow your kiss. Hey, the Beyonce, the B to the E T E. Oh, I was spelling Beyonce. To the left, to the left. Hey, to the left, to the left. I know. To the left, to the left, to the left. I know them. Everybody right, but the part to the left, to the left, to the left. I know. Probably that was the right. To the left, to the left. No. To the right, to the right, to the right, to the right. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.